be anyị dịka omenala be anyị si wee dị ọ ga-aṅụ iyi ọ bụrụ na ọ ṅụcha ya bụ iyi wee dị ndụ tupu chi efo ịmalụ na aka ya dị ọcha ka mmezi gbuo nwa m otu nwa nwoke m nwere mechipụ ọnụ ehi nakwa nwụrụ agwụ nsị o gị na nwunye ru ife ọbụla m kwuru ya na-eme alụkwa agwụ nsị onwere ajụrụ si m chụọ ya achụrụ ke ifu m ji rapụ nwa m mụrụ ahụ ọ na-ahụ ime aka n'anya afọ m na unu epugo nke unu wee kaa ọfụma unu na-achọzi ife efe Papa gwara gị na nwanne gị nwoke ahụ bụ ajọ mmadụ. mụnwa bụ okwu Chukwu ọ chụbara agụ zọgbuo enyi ị ga-eje ka ije kpọrọ m onye kacha bụrụ okenye na ya bụ ezinụlọ ụnụ mana mkpọrọ ya ga-ekwe bịa jee kpọọ ya tụpụrụ nkịta ọkpụkpụ n'ilo hapụzie ya magwụ ndị mmụọ ya ụmụaka che na mma arapụfa ka ha mesapụ arụ Adaobi ọrụ gị n'ụlọ a bụ ịga na-azachasị ebe niile kpọkọrọ akwa ụmụ m niile sụchasị anya ọ na-enwu ka ụgbana Ma ọ dị m ka Chukwu nye egwu n'ezinụlọ unu. nne m na-abụ m na ha bi ha nwere ndị obodo anya na-asị na ọmụburu ha achọghị m iyi onye ọbụla na-egbu mmadụ echi nke a mma anaba Lagos mana mma agbachi ụlọ be m gaa m fim ka m na-agbanyere ụlọ Chukwu okike abịa ma kedu ihe ezinụlọ m mere ha ji anwụsịsị n'otu n'otu Chihu!